Okay, Potagasa. Ilan okay man won ogadi. La at least you for na okay ma pila na offer small. But can I tell me where unu ma ja na abia nga form ego. Uma je bere to ni so for how be doing. De la no mu lo yin ga na koto. Ana tagla. Gewi ya ka go ko shele na apu no kuru. Ta koto. Man ga chaga no tete gele ze pra leze ka aga ga elo mu. Nu lo ma. Anwo na ma anwo. Nwuna. Abola m better. Aso to kan kokota. But in mawu the faith chile standard. No. You corona because I can't be spending my hard earned money on this building and hear all these excuses. I don't like it. Sorry, Oga. Okay, kotakasa asan kita tamuwa. Mega ko wono gawago. Also pila washi. I promise you once in premon ko ego bia. Abola m yen ile before bia confirmation confirm. Yen ile ka bia hwen udo cha. All right. Tinye go me na ma ga bank now. Can go with ego. So I'll give you money now. Come just go bank now, Peter. Yeah, just wait for me here. Bukula moge biko. No, I'll be back now. Just be back. Ila ni ga hona ga mo na. Okay. Yeah, you're a good boy. Keep I'll come now. Thank you. Everywhere up. There's no problem. Oh now. Ina kota sign. Ebe. Ina come. Hona wo baga na. Ebe. Na me bi ko na ni kana pedra ko ni. Ana gama. Wonyara, look at the young girl sister one no ga ru guzo duru la. Ti tu kru koto e ga chaka ko. Look at on that water ti kitim so na kano. Onya mu na ga ga na ga mo ka ko ma. Ina mo odi. E brava, look at the water se ka mata be. Ikira ga ga wi ha ga bata ja wu no no ga pa ko. Try fa no ko no ho to ga. It's a problem ko ko ti be. Obi kasi. Oh, yeah, nga ke no. Hey, ki bago tele hemre no do diko. Obi kasi. Udadre mere jila wo no. Gini me. Hey! Chineke nna. Ya no be. I just need to bere bata se ma to aru che na akwụkwọ nsọ. Akọwa akwụkwọ nsọ abụ ya wo ndụ. Ihe a wuni ma riwo ma akpụ ma gari niile n'ime akwụkwọ nke ọdọ. Mmiri ha ngaba eri ote ahụ niile ga na-agba m kete. Ele ihe mere n'obi obi kasị mụ na m kaudu ka akwụkwọ nsọ. Arụ emene. Da maazị ibe. Na nwa nwoke. Ọ ndị nwere ahụ ugbu a. Hai! Igbo dị. Ele ihe dị Igbo dị. Igbo lai dị n'obodo. Ibe awụchi pasị ibe awụchi. Na nwa nwoke elu ka. Hey! Elube. Ibe kai. Ke nwa nwoke eloka na akụbụ ụlọ elu n'ụlọ. Nhụrụ n'ụkọtụ mgbe m so mmadụ masị. Okay, ịhụrụ n'ụkọtụ. Ahụrụ m ha n'ụkọtụ nọ. Arụ emene. Obi dị asị oge otu n'ime ụwa nke ebe. Ndị obodo mmadụ nọ n'ime ihe nke a. Hello Christmas, okay. Ọmụ mmadụ ibiri na nwa. Si ibe anwụọna. Ibe ozu ibe na a na-ekwudo okwu mbese ozu etọgbọrọ ka enwe nwoke eloka tọgbọrọkwa as I'm talking to you. Ozu ha abụọ
Obedience of Jesus. Obedience of Jesus. What happened? Can you go see? Oh, Chineke. Anụrụ m sị na nwa ya nwoke Eloka gara bank gị weta ego buru moto ya n'ime ọ gụrụ moto ọhụrụ ihe ụmụazị n'anya ka ugbu a ka asị belala ume ya eje ọ na-anya VV from nowhere to somewhere ya hit electric pole bụ onye nwụrụ anwụ nke ahụ gbam ndị mmadụ tara ekwentị kpọọ nna ya Ibe ebe ọ nọ na site sị lekwa Eloko awụọla nwụrụ anwụ na ya kolapsụ tọgbọrọkwa dị ya ozi mmadụ abụọ nọ na arụ. Ya, ibe ahụ tawụlụ onye nwụrụ anwụ. Hey! Chineke na-eludo ụwa mmadụ pụta ihe nke nwa ga-awụgo iburu ọnụ ihe nọ n'okwu ka irie nri ihe nọ n'okwu igodo ibe ahụ chitawara ahụhụ ka mgbe esi tagide afụfụ oru kịta ha ga-abịa ihicha ya anya mmiri ibe ahụ chọkwa n'ụlọ akịrịka ka ọ kara ọkwa ihe ọma bịaga bịa na bịa ọkwa ya dị ihe a ọkwa mkpọmkpọ ebe ahụ obi o chere ihu Chineke chọrọ isi na ahụhụ gụpụta ya tinye ya na mma ha gburu esi kama ọ ga-abanye n'ihe ọma ka ọ nọ n'ozi ọdịdịkwa mma Chineke otu arịdịkwa mma na-eme ka ihe ọma na-emere anyị maka ụdị ọnwa a na-ebute nkọcha nyere ndị na-efe gị ihe dị otu a na-eme a ga na-asị ọkwa ndị asị ha na-ekpere Chineke ọkwa ndị asị ha na-ekpere Chineke kwetezie maka ụdị ọnwa a na-akọcha ndị ejibutere mmadụ. Chineke n'otu arịdịkwa mma ọdịnihu otu arịdịkwa mma o ekwekwala ka ndị na-efe gị bụrụ ndị ga na-anwụ ọnwụ ike ọ ga na-ebutekwa nkọcha nyere anyị nwa bụ ndị na-akpọkụ gị mgbe niile. Chineke na biko napụta ụmụ gị n'ọnwụ ike napụtakwa ụmụ gị n'ọnwụ ike lekwa aka m ebe wele o mekwere ebe o mene n'ihe anyị ga-emekwa Ibe nwanne m Ibe Ibe wụpụta ihe nwoke mmadụ nọ na aja pleti kamgbe ụkọta anọ m ga-achịkwa m sa ihe na-emebe ya ka mmadụ ha na-akpụrụ m ụra n'abalị anahụ dị m ụra nso ebe mgbaka gburugburu ote ka m mege novena mepụta ya n'ụbọchị m gawa mọni mas ekpekọta niile ịhụ sọsọ tata ekpele m 25 diketi n'ala m gụziri okpe m sekpụrụ ala kpe anụkwa m gụgbasị m pụta bịa agụmakwụkwọ nsọ pụta na ihe ga-eme na-asị m ihe ga-eme mana mmadụ m sọ mmanụ ga-anwụ kedu na ibe so bịara confession na Paris eweziga m tọmiyọ gị na fada si biko donie confession n'otu o siri gbara bịa na ọrịa mpụ nwere ike njọ ya adịla too much so dopụrụ ya ha onwere onwe gbapụsọ confession n'ikpeazụ mba ọ ga-etete ibe ụwa aka dị egwu onye na-ekote na ọgụdụ ekotere from nowhere Ibe agwọrọ ya nwụrụ anwụ ya na nwa ya nwoke onye ụlọ gburu Ibe na nwa ya ọ ga-adịrị onye ahụ na mma Papa, Ikechi nke obi kenye na nnọọ na-achịrị na-asụmanya n'ime obi gị. Papa, ọ bụrụ obere ihe mere. Mama, makwa ihe mere. Ọ fụrụ ma enyi nwoke a na-akpọ Ejike kere na Germany. Nke nọ Germany. Ọ ige nwoke nke a toro ogologo. Nke a toro ogologo ka m. Ọ na Germany ka ọ nọ. Mama, ọ batago. Ọ batago. Eziokwu. Ya. Ọ bụrụ obere ihe o. Ifoli anya ka m o ji bata.
si gị na ozugbo bata mpa ọ kpọọ m na fon si na m bịa na ya chọrọ ịfụ m mụ na ya afụgo ezigbote enyi gị ka ọ bụ ezigbote enyi ya papa ahụ dị ya ịma ihe ọ gwa m jọs kwugoro ihe ka ọ gwa m o ji wee kpọọ m oke o gotere gị shuu ọ maka shuu ka m ji kpọọ gị na mma oke o gotere gị elekere nke aka ma hapụzie ogbenye ego mpa ihe ọ bụla ịgbara ọ na-abụ ihe ọzọ ọ sị m na ya ga-akpọ nje Germany ọ ga-akpọ m jee Germany chere gụnwa ịkpọ ga aga Germany ọ ga-akpọ m sị na ọ na-ana na nsoro ya na-ana ekele dịrị Chineke ọ dịkwana mma mana ọ na-ego papa isi ego Germany dịkwa mma ịga mana ọ ego papa isi ego ya ga-ezie ntị ka ngwa gị ọ sị na mama nweta 1 naira ma penny na mama nweta Chineke ya ga-eme ihe niile ndị ọsọ kwadobe cherekori James ọwụ onyere gị aka o mechazie ọ na-agbazi gị agbazi mechazie akwụọ ya ma ọ bụrụ mgbazi ọ ka ga-abịa ebe ụlọ fe ọ bụrụ mgbazi ọ gbọ ma na ọ na-emere m ya si nke ji bụrụ enyi ya nwoke ọ na-akpọ m eji obodo in fact ya na-ekwuzi bụ otu m ga-esi bata agaghịkwa m aga ije ịbago n'ụgbọ ndị yọyọ Germany anọ m ebe ahụ ọ setụọla ihe dị mma ihe dị mma ihe dị mma eruwa anya aka ihe dị mma ihe dị mma ihe dị mma isi ga-eweta ihe dị mma ihe dị mma eruwa isi eweta ihe dị mma ihe dị mma eruwa akwụkwọ Ecclesiastes isi nke 3 malite n'usoro nke mbụ ya wee kwuo sị na ihe niile ekere eke nwere oge ya, oge eji amụ nwa na oge eji amụ ọnwụ, oge eji akụ ihe ubi na Good afternoon. Oh, James. Ka ị bịakwutere ọ dịkwa mma. Nwanne m okwu Chineke ọ bụ ya bụ nri. Maka na Kraịst ekwuola esi onye ọbụla worela okwu ya gbakwasara ụkwụ na ya na onwe ya enweghị ike ịhapụga ya. Okwu Chineke ọ bụ ya bụ ndụ. Na iri nri taa ọ bụ okwu Chineke. Ụwa niile eriwe ihe na enwe egwu a na-agasịrị iwe ya enyela m, o nwere ihe iri ure karịrị Chineke eriwe ya enyela m. Ihe ọwụla ị ga-eri n'ụwa na karịrị Chineke ya bụ okwu ya. Onye ọwụ jidewe ya enyela m. Onye m jide họrọ okwu Chineke jisie ya ike. Ya ga n'ihu ngwakwa anyị sị ebe m gụgụ gba n'akwụkwọ Ecclesiastes isi nke 3 malite na amaokwu nke mbụ. Ya bido wee kwuo so na enwere oge n'ihe niile Chineke kere n'ụwa nwere oge ya. Ọ otu o siri dị. Ọ sị na enwere oge eji amụ nwa, nwekwe n'oge eji anwụ anwụ. Then ya bịa na nke abụọ si ya na amaokwu nke abụọ ya so na enwere oge eji akụ ihe ubi, nwekwa oge eji eme gịnị eji aghọrọ ihe ubi. Ihe a oge nke ụmụ Chineke. Ọ sị when you have suffered in a little while, ya bụ Chineke bi n'eluigwe eme gịnị ya gọzie gị. Ahụhụ a na-abịara anyị na nsogbu na mkpa na ude ọ makwa maka ya ọ hapụkwara esi ya metụ egodu ka ya ji enwale okwukwe anyị. Ihe mere Job na akwụkwọ nsọ kwenu dị ya mgbe Job rigoro n'elu osisi sikamụ guzoro nga ahụ na-eto onye nwe m bata n'ime ụlọ m bịa gosi m. Nna m si n'elu osisi sikamụ sị ha ngwa ha ghọrọ mkpụrụ osisi sikamụ wee taa na ha taa ya n'ọnga ahụ ka ha ga-enweta ndụ. Job aghọrọ mkpụrụ osisi sikamụ taa nsogbu ya niile agbabie ka mmiri. Nsogbu ezinụlọ adịla ịgbabie ka mmiri. Amen. Na mbute oche mụ na gị na nwunye nna gị kwa ụka. Okwu Chineke wee ilu wo mma agha mma double edge sword. Ebikwasa m gị obe dị asọ ka obe a biri n'ime gị ka obe a nye gị ndụ. Mgbe ọ bụla ile kwasara anya n'elu obe lekwasa hụta Kraịst nwụrụ n'elu obe ka o wetara gị mgbanwe na ndụ gị. Ọ dịkwa mma. Ọ dị mma dede. Dịka ihe anyị gwa m kịta na akwụkwọ nsọ isi na ihe niile nwere oge nke m erugo. Oge njeje obodo oyibo. Obodo oyibo? James Ikem? Germany. Gaga Germany? Gị iri ji ka ọ bụ gị bi ebi? Gaa bi ebi. How? Ile otu o siri mee? Enyi nwoke a na-akpọ Ejike ọ nọ na Germany so ọ batago sị na ya ga-akpọ nje Germany
nke kacha nke na mama nweta 1 naira na ya ga-eme ihe niile ọrụ nje ebe ahụ tim n'ọrụ. Obinigwe riwere m otito Jehova m riwere m otito Obinigwe riwere m otito osi n'ala l'obi m nna m bụrụ otito riwo onye nwe m so bụrụ otito mo Obinigwe ma bụrụ otito osi n'ala l'obi m osi n'ala l'obi m riwo otito onye nwe m riwo otito anya riwo otito osi n'ala l'obi m ihe ọma na-emere m ọ dị ka m degere chi m akwụkwọ ihe m bụ n'obi na-emere m ọ dị ka m debere chi m edemede ọwụ ihe ahụ ihe a na-ekwu na onye ọbụla na-efe Chineke ihe ọma kwesịrị ihe emere ya mgbe ahụ anyị na-ata ahụhụ ya rịa anyị ka ụwa ọgwụla rịa anyị ka ikwu na ibe ọ garịpụla anyị ndị ọzọ bụ ụzọ gacha obodo oyibo ndị ọzọ bụ ụzọ zọọ moto anyị kụkọwa aka sị Chineke ele mgbe ị ga-echeta anyị chi m cheta m ọkwa aha mmadụ Chizama ekpere ọkwa aha mmadụ chi echefule m ọkwa aha mmadụ chi dị ọgọ ọkwa aha mmadụ chi ma uche ọkwa aha mmadụ chi ga-emezu omezubekwe chere biko aga m amaburu gị ugbu a ga n'ukwu obe ote hụtọwago chere m abịa amaburule m obe Jesu amaburule m obe tadio nna aga owu mmiri a na-eji awụnye ọkụ na-ere ere Obinigwe nke 3 onye a na-akpọ otu ugboro ya braza nna m ekwuola ya so onye ọbụla na-ekpere ya n'ihe ọma ga na-emere ya onye ọbụla na-ekpere ya na o nwere ike gị ije na ndagwurugwu nke olulu ọnwụ na gị ije na ndagwurugwu olulu ọnwụ na onwedị ihe ga-eme ya ọ ga-agba ọsọ gaa ije ndị buru gị ụzọ gbapụ ọsọ gị bido ọsọ ka gị gbara ha Obinigwe ekwuola ya ekwosi n'ezinụlọ ekpere niile m na-ekpe nga ụkọta ihe m na-aga ha na-eweta ọnwụnwa n'ụzọ pụrụ iche ka ha nwee ike wee letuo ekpere Chukwu m na-ekpe anya mana Chineke sị mba na ya ama maka ya ihe ọma ga-emere anyị na ya ama maka ya mara mgbe ọ ga-eji abịa n'ụbọchị taa agọziele gị agọziela ọnụ aka gị otu isiri kwupụta ya otu ahụ ka ọ ga-adị ọ dị mmụọ ọbụla nke ga-aga ije n'aha gị mmụọ ọbụla nke ga-ekuli imegide gị otu o siri ri taa isekpuru ala n'ihu ihe nọ ngụ gba n'ukwu obe ehụtawa m gị n'ukwu obe maka na oge a bịara n'ime akwụkwọ nsọ mgbe Job rigoro n'elu osisi shikamo Job amagoro n'elu osisi shikamo ya mgbe onye nwe anyị si na Galili na-aga Sodom ya pụta na roundabout Gomora ngwa mkpamkpa dịrị kpaa njinje ejie Michael Jackson apụta ote Angel Michael Jackson ya kwụrụ si ya nna m Eli ya si ya no na ya ma ebe ya gajeke ndị ahụ pụtara n'ụwa ka ha nwee ike kwụsị ya ịrụ ọrụ ebube Chineke si ya ga-aga arụ ihe ha mere gịnị ha ṅụrụ Job ta ya n'ọnụ azụ Job nọ n'ọnụ azụ wiiki 6 okudu umori dị n'ogede ọnụ ọ nọgide n'ọnụ azụ asụsị ya mba no ọgbụpụ ọsị ya mba agbụpụrụ ọsị ya agbụpụ ekwensị si ya agbụpụla towards the very paramount end of the whole thing azụ ṅụrụ Job ote gbụsị ya gbụghị ya n'ime n'ụlọ Jacob ngwa ka ọ gara aga nwere onwe ana m ewere gị gba aha ịga gị n'ọnụ azụ Jacob site na nke Jacob gị ba ịga na nke Ịsọ onye a goziri agozi ka ewu ọ sị ị ga-awa onye a goziri agozi onye ebuliri elu otu isi sekpala ihe wa ala ikpeazụ ị ga-esekpu n'ụwa ihe ga-awụzi iwe onye nọ n'ọchị eze ndụkọ ga-awụ ihe a goziri agozi maka na o kwuru ya n'akwụkwọ James akwa ha ka ejiri de Baịbụl mgbe esi nna gị mụrụ gị ga na-eche aha ga-agụ gị m sị ha mba ha emege ka ọ ga-aha na-awụda aha gị na ịtagbuola onwe gị n'ahụhụ m sị ha ba ịga n'akwụkwọ James ha gaa na James wa agụrụ gị James takwara ahụhụ ya wa ahụhụ niile na ịtara ka mgbe isi mana mgbe James bidoziri uru ya wụ n'uru ka ị chọrọ ịba gị ugbu a gị imege gwekpu ụkwụ na elebisi gaji ihe na Germany wee gị jaminetọ maka Chineke gị ga jaminetị gị masị ekwensị tigiri aka n'ime mana Chineke agịdị ekwe akwụkwọ James enwere ebe o kwuru ya n'isi ngwụcha na akwụkwọ James ya bịa kwuo so na onye ọbụla akpọrọ James na akwụkwọ James ọ ngọ
udo adịkwa ya nge onwezi onye ịgwa nnọọ ịnọkọta etu ọkụ egbe Therefor Ikechukwu mụ na di m esego ana m alụzi again and I'm not going back to that house. Ana m alaghachi n'ụlọ ahụ ọzọ. Onya ka ị na-afịkọla ulu udo na amabụ gị selitepe ebe ahụ ịnụjugo bụ na ịnụjugo mana ewekwa n'iwe akwa onwe ife iji wee bata kele ebe ụgbọala gị dị otu ọzọkwa ọ na-enene m ke bụ otu ọzọ nwe otu ọzọ si adị o nwere ihe iji wee bata ụmụnwaanyị ibe gị na-abụ ha na di ha si okwu a na-apụ ọ bụrụ tv ebulu ma cd ma moto wute ego nụ na-ego wu nwa ezinụlọ ọnwụlọ nke iji Ikechukwu mama Ikechukwu agwara m gị na ana m alụzi di m ihe nwere ikwu nwe ihe a wele ụdọ kwugbuo m maka na esi na ya anụzi di gị ka m wele ụdọ ana m ebe akwa otoro gbagbukwa gị ebe a bịa na eme anya ọ bụkwa na onwekwa ihe iji sikwa na ụlọ apụọ ọhụ maka ụlọ ama mbakwa mụ na gị amakwa m ihe m ji akwali gị ahụ ekwu na ya ịgbala aka batakwu ibulu ọnụ aka ụbata onwe na-eme gị agwa nke na ụlọ ama mba mụ na gị nwere onwe gị ike ga-adị ọnwụ afọ m Ikechukwu a na-akpụ m n'ọnụ mgbe ọbụla ike ịfọ ka iso esi ike ga-alụrụ m onye bụ Ikechukwu ahụ Jizọs nwa amadi wukwu udu ji ndụm gbara Chukwu iwukwu idezi nlọ m ike ngozi si n'igwe na-ada ebube Chukwu si n'igwe na-ada anaghịte mpawa wụzuru m ahụ ewu ọnwa n'otu otu ọnwa n'abalị ọkpara nna m iwukwu udu ji ụlọ m ọkpara mmadụ nna gụ na-agba ọsọ eluigwe ịbịa ga-awụsara ka akwa agbajego ọsọ igbo na ọsọ ụra na ọsọ oshi Ikechukwu Ikechukwu ga ka ị nọ na-ehi ụra maka na onye pakịrị moto ishikpo onye nwe moto pakịrị ike ịgbasịta gbasara onye paakị moto ọ maka ihe a ka iji kpọta n'ụlọ n'ala kedu ihe m na-eji apụta gị bifo ịma na sela nwụrụ na ala ụlọ onye sịrị ahụrụ na arahụ ụra onye sịrị ahụrụ ana m akpọtabugo maka na egwure maka jọgụ onye gwuru ala ili ma ọ kpọtago jọgụ maka onye anyere shahụ nọ n'ime ọrụ na enwere ndị na-eme expect ga-abịa ikpe ekpere n'aka m ga-eme na ekpere nna ama ma ọha ma bịara na-ajụ gị gị nọ nga na-agba m crossroad question kedu ndị paakị moto onye elendere ihe ahụ eme ihe ga-emelụ nkịta enwere ike ime nwe ofu ihe bụrụ ochi ji tupu n'ebe enyi na-enyewe moto ahụ onye nwe ya pụta ịmalụ onye paakị ahụ ajụsọ na bite n'oche ka anọkọtakwala gị kparịa m mkparị gị ahụ mkparị wụrụkwa gị rice gị kuri ya n'ọgbara ihe na ndụ mụrụ otu isi agwa m okwu maka na anatara m oriri achọrọkwa mmadụ ikpasi n'iwe m nwere iwe kwuo okwu m na-achọghị ikwu eleghị m ajụjụ m jiri gị aka gị ihe na nna gị ka mbụ kwụtụrụ na-aga trịfam ihe niile m na-aga ụkọ nwa ike dịrị gị na ụmụnne gị na mma chịrị na ote ka nnukwu obe wụso na-asị Chineke nna zọwụrụ ụmụ m ọkụ gọziwe ha emere m ihe ọjọọ ekpezina awụsazina n'ukwu ube nwa ka ukwu obe awụsazina oke ekpere ị na-ekpebi ihe dobe m n'ụdị ọnọdụ anọ ije n'ụlọ ndị ọzọ nna fa setịrị Facebook kompas fa na-eme ọfụma
Give me on we do whatever. On we do whatever. On we motor park ever. Because that no so can la rola. Papa na ekpere wondu. Na m na ekpe ekpere ọbịa n'ọbịa n'ọnọdụ ndụ. Ekpere karịrị ego. Ekpere karịrị nta karịa ihe niile whatever you can think of. So you better beware. Ọkwụna n'ihe m na-agwa gị. Onye pakịrị moto. Imam putan ka la rola. Imam putan ka la rola. Echọghị pụta. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.